N'obodo Austria, ụmụ nwanyị ndị Igbo a na-akpọ Ewa ekele ume ịfụ na ụmụntakịrị anyị nwere ezi mmụta. Nke mbụ, ha kwụsịla ụmụntakịrị anyị ikele okenye ha lụọ, ma kwụsịkwa ụmụntakịrị anyị iyi kapale na mgbe Washington, Kanchan, Orange, California. Thank you very much, Adiba Ibegbu, Azikiwe. Can you believe me? Well, Igbo they were Ekele Chukwu na-arịọ Chukwu n'ọga mmadụ ncha niile n'ọga ndị Iwa daalụnụ. And youngest African journalist of Adiba Azikiwe. Akele m nọ ndewonu. Afa m bụ Nwaada Adiba Azikiwe. Nwafọ Igbo, asị nwa afọ Igbo. Unu ji ebe a n'akụ m ga-ejiwe na n'udo in Jesus name. Na-ekekwa n'otu Chukwu gozie unu na ụmụ unu in Jesus name. Ugbu a anyị ga-abanyezi ife ji maka wee bịa ebe na-abụ ịwa ji isi afọ wee fọba okpu maka ada wapụ isi aka agba ọrịa. Daalụnụ. Nna m arịọ unu na-akpọpụta ụmụntakịrị unu n'ife gbasara omenala Igbo. Na-ekekwanụ ntị maka ọrụ ebe esi wepụta ka e wee jiri Igbo ahụ wee na-akpa nkata n'etiti ndị ọcha ya bụ ndị bekee